A reading from the Gospel of Mark, chapter 1, verse 24. Gịnị ka anyị na gị nwekọrọ, Jesu onye Nazaret? Ị bịara ịla anyị n'iyi? Ama m onye ị bụ, onye nsọ nke Chineke. Ezigbote enyi m, kedu onye Jesu Kristi bụrụ gị? Let us alone. What have we to do with you, Jesus of Nazareth? Did you come to destroy us? I know who you are, the Holy One of God. My dear friend, who is Christ to you? ¿Qué tienes con nosotros, Jesús Nazareno? ¿Has venido para destruirnos? Sé quién eres, el Santo de Dios. Mi querido amigo, ¿quién es Cristo para ti? Dios te bendiga. God bless you. Chineke gozie gị.